na-ebulukwa mmadụ elu ọbụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele n'eze Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị from the back ndị ochie adị from the back fada sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ga-adịkwa mmadụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mbe ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'ụbọchị tata bụ ahịa Eke asị m na Eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ asị m na ọkwụrụ ilechi anyị na ukwu ya eji ya asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya asị m onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma mana onye si na ya ma adị mma na onye a ma nnata maka iro ụwa agwụ anyị siri ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị omekwu ọwụrụ anya ha wee fụ maka na adịghị ụka ibe na ọ na-agụ akwa n'ụbọchị tata n'oge awa nke eziokwu nke ọmụmụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite na-anọ n'isi oraifite dị na Anambra steeti abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi kwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration ministry ụbọchị Wednesday ụbọchị anyị ji ekwubiri ndị mmadụ okwu mee administration using ọdịnala method ụbọchị anyị ji erota friends of the temple na ndị dị iche iche anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche bụrụkwazị ụbọchị eji ekwubi okwu na temple ịchọkwa isonye ịbịa ka ekwubiere gị okwu ụbọchị dịka ụbọchị ya ka ị ga-eji bịa ifeọma ka nsi ya mee nwoke mee nwaanyị meelụ nwaanyị dị na-anụ onu anyị isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ nobody died for your sin or for your salvation. No one died on the cross for your sin or for your salvation. It's a distortion of the truth.
Mother is mother. Mother is mother. QED. Ya bụ isiokwu anyị. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa Novemba ka na-aga n'iru. Ọ ga-akwụsị na ụbọchị 19th nke ọnwa Novemba. Ọ bụrụ na iso ewughị na nke ọnwa cheta na nke ọnwa Disemba na-abịa. Nke ọnwa Disemba ga-ebidokwa na Disemba 6 last for 14 days ended na Disemba 19. Ndị na-esonye bụ ihe amarụgo ka esi eme ya mana maka gị nwa bụ onye ọfụ iji isonyere anyị na-acha ihe ị ga-eme bụ aja mbụ n'elu aja ịpụta ihe aja anyị na-achụ maka ihe ọma dị iche iche aja m ejiri egwu ọ mgbe anyị ji eje na tempụl chụọ aja gaa ọfọ dị iche iche n'isi ndị enyi anyị niile na the friends of the temple. Enwego a lot of testimonies kepụtara na aja a na-achụ kwa ọnwa. Ọ bụrụ na ịchọ ka esonye na aja ihe ị ga-eme bụ forward ọrụ m 3 prayer request gị. Then you make mention token to the account number. Chat m na WhatsApp na nwee ike forward ọrụ other details I need inweta from you. Ka enwee nwee ike idebe afa gị na ndị ga-eso na aja a na-achụ kwa ọnwa na last 14 days. Ihe ị ga-eme bụ send a message na WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ghọtara ya? Ka bụ ọkwa dị mkpa. Anyị ji kaadị MTN 500 and Glo 500 ọkada anyị ga-eke. Anyị mechie introduction ihe anyị ji maka ya bịa anyị kpọọ ya bụ kaadị. N'isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa. Note, no one died on the cross for your sins and or for your salvation. Mother is mother. Mother is mother, period. Mgbe anyị na-study ihe gbasara theology ndị ụka ọbịa, mgbe anyị nọ n'ụka ọbịa, I asked a question. Mgbe ahụ we are told ị gara afụ ndị statue ndị ụka Roma a na-akpọ St. Michael's statue of Benafia. Yes. Ebe egosiri wa ma kpụọ ebe Archangel Michael ji sword wee sepụta onye akpọrọ Lucifer ka ọ nọ n'okpuru wee na Michael wepụtara sword a ọ sụọ ya maka na mgbe m nọ na ụka Rome awụ mere researcher ana m ajụ ajụjụ ọfụma ihe niile wuo m anya. Yes, ọ mgbe m jikọtaziri ajụjụ fụ na enwere solution enwere ọsụsa so many things wee mata na some of these things or manipulation, the concussion human being creatory ka ewube religion ọnya woge m pull out wee jụọ ajụjụ wee sị m na St. Michael say okay ebe o raise go that sword why na ọ carried out the threat to the letter egbu so-called Lucifer. The lecturer wee mụọ ma m wee sị na mgbe ahụ were the sword na Lucifer reminded Michael, remember thou shalt not kill. Digidelu wee ruo na the spirits of a law from the spiritual world up is not permitted. Maka na mkpụrụ obi adị anwụnata anwụ. The spirit does not die. The spirit abro lesser things. Yes, mana mkpụrụ obi spirit does not die. All mgbanwe ka ọ ga-agbanwe. Now, I was not knowing ya batara eji wee spare ya. Wee na-ajụ maka ndị na-asị na o nwere onye nwụ n'elu obe maka ihi njọ ha ka e wee tọpụ ha na njọ. Wee na-ajụ Chukwu okike a whom the person that they refer to,
kwuru na ọfada ya. Now, kedu ka Chukwu okike nyelu 10 commandment. That 10 commandment bụ the basic laws given to man. Kedu ka Chukwu okike asịrị thou shall not kill ga-esikwa derive or joy na mmadụ mejọrọ. Let's say that, let me use that allegorical story as an example, as a yardstick. We were told na mmadụ mejọrọ Chukwu okike ya bụ nkuzi ndị ụka ọbịa, one of their foundational belief na mmadụ mejọrọ Chukwu okike. Chukwu okike wee send ya nwa ya bụ Jizọs ka ọ bịa nwụọ maka ihe mmadụ wee kwụ ụgwọ mmadụ ji. Therefore, na the mother amọdọrọ ya dị godu maka nwere onwe nke mmadụ. What a fallacy. Let me tell you, mother is mother. Kedu nke dị mfe? Ọ bụrụ na ọgụ nwa bụ nna mmadụ wee mejọọ gị mana ị mụtara nwa, kedu nke dị mfe ime? Ọ gị wee si onye mejọrọ gị ngwa gaba, I have forgiven you, ka ọ bụ isi na only way ị ga-eji wee gbaghara onye a mejọrọ gị bụ na nwa gị ọ bịalụ onye a mejọrọ gị gbuo nwa gị bifo ịgbaghara ya? How do you see this kind of story? Does it gel at all? Yes. Let's stay as that story. Na mmadụ mejọrọ Chukwu okike. Chukwu okike wee sị na etu ọ ga-esi gbaghara mmadụ bụ na nwa ya ọ bịakwalụ pasha pen mmadụ egbuo ya, o wee gbaghara mmadụ. If one of that story does not gel at all. And the same nwa ya awakwukwalụ na onye nke ga-asị ka egbu ya ga-arara nwa nke mmadụ nye na ọ ga-aka mma na amụrụ ya amụ. Tekara akwụkwọ John ka okwu datin na ọ ka mma na-ewere okwute mmanya ihe onye ya ebitere enwe nke mmadụ, mmanya ya okwute n'olu tụba ya na mmiri ka ọ ga-adị ise n'elu mmiri, to show you that there will be severe punishment for whoever that will put hand in murder. Also, onye ga-ebitere ya, onye ele ọ na-ekwudo okwu onye gburu egbu na onye bitere ya, meaning not Judas ọ na-ekwu maka ya. According to that story, o wee sị na punishment dị ukwuu maka onye mere ya. You check the stories niile melụnụ according to that story. Ifo na this murder of a thing is not plan of Almighty Father, because Almighty Father will never support murder. Do you get? Now, let me tell you what is straightforward. That then when onye bụ Messiah ndị anyarị o wee bụrụ na ọ bịara to bring a message of truth to their people, o wee bụrụ na out of jealousy ndị isi na be ha ndị Pharisee and the Sadducee wee feel no na enwe followers karịa ha nwa, ha wee decide ya ka ha gbuo ya, commit that murder. Even in that one committed that murder, they knew too well that what they did was dastardly act. They said, let the blood be on our head, on their children's head. Meaning that they that committed the offense knew too well that what they did was wrong. To show you again that that murder was dastardly act, we were told that Jesus, even while on the cross, he prayed and said, Nna gbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. He pleaded for mercy
upon their head, knowing fully well that they have sinned against nature by committing murder. Obrona murdering him was a glorified thing. Why no celebrate Judas? Because of Kunonya again make a layer, no come man you put it together. Why not today nobody is willing to answer Judas? Why Ojiro will celebrate ya more than Chimune no? Why Ojiro will quo Natata the Maduburia? Na never go where or could something like that. Makanoma, na Yehamelo Mehe. Even at the point of death, he keep asking for mercy upon his people. So murder is murder. Even when Abraham Nanko Kupendanya or Kwesio Mbanato of Wobikia or feel one or catch a chuaja. Emanandane Mekonalo Alo Dina Obodondanya, the too much. O where ye haji, Omeranaha, Adrock and Kendeba in our son son. O where some man knocketa, or sick over room where the chuaja, borum more. I don't know they had any. Only one I meditate tomorrow is Allo. O where catch on where I can open. Where's it? I just won't wear to work go on where's here. Never you do something. Untie him and let that child be released without any harm. Always here wherever both animalistics, those animals are getting well to the other, not human spirit. You know that? So God Almighty frowned at it. He won. Never you do any sacrifice with human spirit for me. And every natural aja de mautan man. Leonuneri was accepted. Cain and Abel, you know that story. Cain was a farmer, while Abel was a hunter. A hunter, Cain je woru jilelele deba ahu no mo ka da enye na nwere onu. The same thing of some of you na-eme today. Yes. Echu aja, echo the lowest one. Echu aja enwere ihe ọ ya apụghị n'ahụ. Ị na-aghọrị mmụọ Chukwu na nwoke na-aghọrị. Ghọtara ya? Cain wee chụcha aja. O wee bụ na aja was never accepted because only from the abundance of the heart, his sacrifice was rejected. Now, but Cain, Abel, his brother, went and hurt the fattest animal. Or man, animal now water or something. Or so know that animal I can get to be here, caricha. Or where was that animal? Where told you where see that you work in our tarajia. Only an abaja suroku. A 12 is Sunabajamana. In the name of God, you slaughter those animals where and begging the spirit of the soul of that animal to assist you in intercession for whatever is your aim. All got to Raja, and the Raja was accepted. There were so many places at Raja. Aja animal. And they all accepted. So, man, only one as the situation. Somebody wanted to know to Aja was never accepted. One of what you work, go to anywhere in the Bible to work again. The mandate that the only way. Okay, you were so mad. Go now, why on Rune what about it? I want to go here. Because it's not natural. It's against natural laws in creation. No, ordinary Igbo forbid the murder. And when any reason, he gave you a murder, he follow human spirit in other form, whatever. Oh, well, Toto de Madu Merieno,
na agba ochie. Yes, onwe obodo ụfọdụ mere 1 or 2 with human spirit. Jee obodo ndị na-eto ada are suffering it till today. Anyị nwa bụ ndị na-agba alụ ga-agwa gị, ọ na-abụ ha mesịa ya, mgbe ahụ onye anwa nọsịrị na ebe a bisi ndụ nwụọ onye bụ nsogbu. Yes, anyị nwere ozi na nwere ụfọdụ some acclaim stories, na-enwere some people welu jee chụọ ụdị aja dị n'ọfụ n'okwu mmụọ, nke bụ eziokwu na ndị niile merie bechalụ ya onye bụ nsogbu. Ka m gwụrụ wọtịrị dọndọ, ị mara na o nwere onye ga na-efe mmụọ, o mechie ọtọ nọ mee nke mmụọ gwara ya mee, o mee nke uche aka ya. Etu ahụ Abraham si wee jiri aka ya mee uche aka ya by thinking na Chukwu okike ga-adị pleased by iji nwa ya chụọ aja. Had even Chukwu okike did not stop him, he would have done so. Mana Chukwu okike did not permit him to do so. Mana enwekwara ọtụtụ ndị mmadụ based on stories anyị na-anụ, ndị agbara nkịtị ha wee mee ọtọ n'ọdị etu a n'okwu mmụọ ha nọ. Please note that ọtọ remains on the head of the perpetrator, whoever that permitted such act. It's not okwu mmụọ that permitted and asked the person to do so. Ụfọdụ n'ime ha merie na amaghị ama in error. And after the reign of such a person, ịgba afa, ịkpọtọ dibịa na-agba afa alụsị, ọgbasị afa, ọ gwaghị na a ga-akpụ alụ. Enweghị ọtụtụ ebe mma some chief priests abụchara na arụsị. Mgbe the arena ended, adịkwa ya kpụọ alụ, maka ihe na ọtụtụ ihe niile o mere was never accepted. Maka ihe na ọtụtụ ihe niile o mere uche nke aka ya dị afọ mekwuo mpụ na ọtọnọ. So mgbe ọbụla mmadụ sịrị gị na ọdịnala Igbo ya na o nwere arụsị nwadị ebe nwere a na-eburu mmadụ, that thing was done in error. Ife atọ na nwere ebe o mere. Ọ bụrụ angel nke Chukwu ask anybody to sacrifice human being. So sacrificing human being remain a taboo n'ọdịnala Igbo. A sacrifice of animals is only acceptable. Ụfọdụ ndị mere ihe bụ out of wickedness, their own personal wickedness and ignorance. They thought that na ọ bụrụ na ha sacrifice a human being, o mee mmụọ anwa ha nọ ọ na-apụ. Ọ bụrụ eziokwu. Out of the abundance of the heart, the mouth speaks. Mmụọ na-alụ ọrụ based on the cleanness and the aka dị ọcha na ọfọkwụ ọtọ nke onye the chief priest. Yes, quote me anywhere. Mmụọ na-adị ile maka obi ọcha na aka dị ọcha nke onye na-agọ mmụọ. If you like, jee gbuo efi 100. Ọ bụrụ onye ga-eme ka ọ bụrụ na aka gị bụ onye soil aka gị n'ọbara ka ihe ị na-eme na-aga, ọ dịrọ possible. You are only deceiving yourself. So what am I saying? Now, that dastardly act of murdering someone on the cross does not pay any price. Yes. Example. They told us in the story that Adam and Eve was their parents. Right? Yes. I'm coming. I will tell you. Again at Genesis chapter 4. Baratawa. Again, I've ever an account of how Adam and Eve case were keha. Yes, chapter 4 boy. It was wake Adam, all I made missing good in our Adam, wake Eve, and so on and so forth. And where was Yagi? Where good the story of Adam and Eve? Where say Adam, na Eve will put away Eve, Adam, na Eve will put away Adam, Tampo. For that reason, the house and go against law in your hand. Therefore, that will have no get angry. Never can mess we make it away but over, according to that Allegoka story. Mana, that Allegoka story when I say her. Obron, I say, no, 2 hours can mess but over. A jaw her.
mgbe anwa Jizọs ndị ụka ọbịa ahụ nwụsịrị n'elu obe si ha na afụfụ aja talụ basali ata emesoro ya na the suffering has ended na ọgwụsigo. At that point, ọ bụrụ na believe na ọnwụ nwụrụ for your own salvation and for your to pay for your sin, then ebe ọgwụgwọ kere ihe meziri na akpọchighara mmadụ baakị ndị anyarị baakị na ogige nke aṅụrị ebe Garden of Eden, ebe ọ bụ na their sin has been paid for. So ifu na ya na onwere onye kwụrụ ụgwọ ihe anything, ọ bụrụ na onwe onye kwụrụ ụgwọ anything, nwaanyị na ya kpọchighara baakị na anwa ebe ha nọ bụ mbụ, because we are told na ihe eji chụpụ ha na oge nke aṅụrị because of their sin, ọkwa eziokwu of nna ha wa Adam and Eve. So if that story does not gel, that story does not gel at all. Nobody died for your sin. Maka na ajụgo m ya sị, ọ bụrụ na onwe ya nwụrụ ụgwọ maka mmehie gị, mgbe ahụ abịaziri asị na ọkwụ ọnụ ụgwọ na ọnwụọ na nwaanyị na-akpọchighara mmadụ n'ogige nke ahụ dị to show na enwego new beginning, and ọ bụrụ na enwego new beginning, kọrọ onye mekwasịrị njọ ọzọ ihe ọjọọ ji batakwazienụ. Who was that? If not that story about, yes, nke ọzọ nna agwazi gị nwa onye Afrịka, Jesus ndị ụka ọbịa is a rabbi, yes, is a messenger, yes. Ọ bụ onye akpọtalụ ka o duzie ndị agbụrụ ya ụzọ, the way esi wee kpọta Buddha ka o duzie ndị Indians ụzọ, etu a ka esi nwesị other bringers of messages all over the globe for their people. But Africa, gee ma gee ntị nke ọma gị bụ onye Africa, agwara m na this Bible word called Bible was highly distorted. In the Bible, there were two accounts of how man was created. Then at Genesis chapter 1 verse 27, o kwuru etu esi ke mụrụ sị na Chukwu okike kechara mmadụ wee nye ihe dominion over ihe niile ekere eke, wee si ya wee nye ya dominate ya merie ụwa, ya rule over the world, ya bụrụ ọchịa isi n'isi ihe niile ekere eke. Nke a wee bụ okere the first creatures. But anyị ji agwa gị na Africa bụ the first son of God, because civilization started in Africa. Then Igbo atazie na Genesis chapter 4, ebe o kwuru etu o si wee kee ndị anyarị, wee si na-ekene nna ha na nne ha bụ Adam and Eve, na-ekechara Adam na agba ụla esi n'ahụ ya mmiri ngụgụ wee kee Eve. I wee jụzie onwe gị wee woman degoro anya na ngụgụ gị, ọ bụrụ the same number of ngụgụ gị nwere ka nwoke nwere. Then gị nwa nwoke dị n'anya ma ngụgụ gị o nwere side amịpụrụ amịpụ, ọkwọ the same ribs dị ebe a dịkwa ebe a. If na that story does not gel, or I'll come back agaba. Ịghọtara ya? Agwakwa anyị na Ken mụtara Ebel, Ken and Ebel. Ken gbuo Ebel nwanne ọfọ Ken, na ha nkwa nwanne ha bụ kedu afọ akpọrọ nwanne ha Ọsara ka ọsọ. Now mana mgbe dati onye a na-ekwu maka ya bụ Ken na-apụ, a sị na Ken jere obodo nọọdụ, nọ n'obodo nọọdụ anwa ka ọ fụrụ nwaanyị nke aka ya, kelee obute ndị bụ ndị anwa agbụrụ ọzọ ndị Afrịka. O jere obodo nọọdụ very far, wee je nụta nwaanyị, wee mụta nwa nwaanyị anwa. Obodo nọọdụ anwa for that obodo inwe aha, ihe ọ pụtara na onwego ndị bi n'obodo anwa dịkwa iche from agbụrụ Adam and Eve. Ghọtara ya? Now o wee nụcha nwa, wee mụta nwa izizi, wee baa ya Enoch, wee wubekwa obodo a na-akpọ Enoch City n'obodo nọọdụ. Ị na-agụ Baịbụl na-aghọta ya ka a gara iri ya ọrụ. Ghọtara ya? Igosi gị na there were two accounts of how man was created. The one in Genesis 1, yes, is the African descendant. The one is the European Daniel descendant on Genesis 4. So what am I saying in essence? Nobody died
on the cross. Even na Ogbuefi agwala ha, St. Paul ha gwala ha say, walk as your salvation with fear and trembling. You walk as your salvation. It's not by ekwem no bara Jesus. Ma ọ na-ekwem no bara Emmanuel. Ma ọ na-ekwem na aha onye dị etu a. Ikwe na aha Jesus. Na everything ga-adịrị gị okay na ọ na aha Jesus. Ihe niile abụ distortion ndị anya dị tinyelụ ka ha wee bring ya their brother as the superior at the highest bringer of message. Ọ bụrụ eziokwu. Ihe abụ distorted work. Gwa gị na-enweghị ọtụtụ ndị lụrụ ọrụ ebube na akwụkwọ ndị ụka ọbịa na even na agba ochie without name of Jesus and ihe ọrụ ebube eziokwu asị ichefuo na story of Moses na Red Sea ebe ọ kụrụ mkpọrọ na ana mmiri wee kewa ọkwa eziokwu ọ lụrụ ya n'aha Jizọs ọ lụrụ ya kelu maka onye a na-akpọ bịakwutelụ nwaanyị Zarefat onye amụma wee sị nwaanyị Zarefat Elijah wee sị nwaanyị Zarefat ya nye ihe nri ma rie achịcha ka ya rie nwaanyị Zarefat wee sị ya na ọ bụ sọ mmanụ na achịcha ikpeazụ dị na ngwuru a na ọ bụrụ na emesighị anya ya na onye ka ya na nwa ya ha dịsịa ha gwụrụ maka na nne ya dozie eriwe ya maka na enwere okwu nwụ o wee sị nwaanyị jee mere ya nri nwaanyị wee jee mechagharị ya nri wee sị na nni wee dịzie surplus. That hour that recorded as miracle, was that one done in the name of Jesus? Kelo yeri na ana agwono and I falsify a lot of things. That's on aha Jesus here amen. I won't do ordinana na yona ha chukwu kepuru imi ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. He's the unmovable mover. He's the fountain of grace. Mana ndị anyari create a personality. Crown warrior with name. Crown warrior with everything. But I go, and a lot of argument. They want to have like a letter J, na Hebrew word. Not a personality crown with name. Yes, they were a rabbi that once existed. Yes. But no bro with that name, Jesus. Now that name Jesus was a clone name to a personality that was once existed. But whichever way, whichever character they played in that scripture is not the truth the way it is. Quote me anywhere. So here na kwala gebo na distortion I brought to take over. I can quote and quote as so many people. Why nwoke agworo ori ekpenta? Nwoke esoja agworo ori ekpenta. Agworo ya n'aha Jesus. And my journal. Yes, one of them I know really front and back. Ọtụtụ ọrụ ebube mbelu na agba ochie emere n'aha Jizọs. Even I gwara na nwere oge Sara Manadan ọ dara n'aha Jizọs. Ebe ọ bụ na agwara na weti ata ahụ onye a na nwere ihe ọma na-eme. Dangote oyoro n'aha ya. Yes, the manufacturer of that your phone you are using. Oyoro amamihe, wisdom n'aha Jizọs. O ji wee nwee mind. He creates that smartphone. The Mitsubishi company in Japan, the Toyotas of this world, the Hondas of this world, Hayoronaha Jesus, where not ever had great height. Do you know that China is a country with the highest number of billionaires? Do you know? Did they ask for their wealth from the name of Jesus? Did they got their wealth in the name of Jesus? Do you know that the Indians, Nigeria, Abrugo, India, Abrugo, our second country, a ban run for medical trips and whatever? Are they asking in the name of Jesus? I have been to India. I have visited so many cities in India. I have even been to the University of Bangalore.
I have been to even to northern part of India called Kulu Manali. Northern India, best known as. I'm not to talk about New Delhi and the Bombay, that is Mumbai. I've seen things with my eyes. See, the Tatars of this world, the Indian car manufacturer giant, did they ask for their wisdom in the name of Jesus? You don't understand how this test works. Man, go front and back. Sagisi, let's say Alpha. One on our lawyer to our neighbor Macaki. Well, yet they are distorted things. The founder of the Blue App, yes, one Namak, Oyoronaha, Jesus Undo Okobia, Oyoria, Malay go, Wage, Gabokuna, ya chi, your personal guide. Wage get develop your spiritual consciousness, get better spiritual exercise, get activate that you real you, get celebrate your ancestors, get celebrate your own culture. Because culture is the identity of a people. In order to promote theirs. Real front and back another change. What am I saying? Nobody died on the cross for your sake. If you don't like what is happening to you, turn a new leaf. Live a good life. Believe in me. If you develop your spiritual and activate your spiritual power by turning a new leaf, once you turn a new leaf by character-wise, and you have new thinking, you have new vision, you can recreate your path. Quote me, I'm a living witness. I have done it, it worked for me. This world you are seeing is governed by principle. Yes, governed by principle. And if you want to be successful here on earth, and what the natural principle you will apply, you must have positive mindset. You must be willing to do the right thing, not sleeping around. If you are sleeping, you pray in the name of Jesus for miracle to happen. How? You must work hard in whatever field you choose. Then try to always create vision and innovation. With this, work very hard. If you really want to be successful, you must work very hard, because successful people are hard workers. Hard working is not by Ibubaru, Bugudon Wahayo, Jubaru. When you working smart, working hard is using the faculty, your brain. Is not by physical strength. Here actually will be your mental strength and your vision strength. That's what creates what. You can see some of our friends on social media. I have some of my friends that are content creators. Yes, content creators. You make a video, they will pick your video, they will start analyzing your video and this and that. They are creating content. And believe you, some of them are living large now because they have large followers. And you can do it. You have the gift. But because of laziness and because you are clueless, that's why you remain where you are. The social media has broadened the way that you can kick in. But what are you watching on social media? Woman with nude pictures, those nakedness and whatever. That is what you are watching. By so day, who are you following? Are you following somebody that will mentor you and ginger you? The other day, I taught how to be successful, what you must do. How many people picked it up? How many people showed serious interest so that I can be able to give you the analysis and practical example and even mentor you step by step.
Or you got any head in the gaka. But note, if you keep dwelling that somebody died for your cause, on the cause for you, for your salvation, sorry, is the very great. Again, to Makaka, maybe I will start with blow. 5-2. Sorry. I let me start again. 3-2, 4-6, 8-3, 7-8, 2-5, 3-8, 7-7-4. Again. 3-2, 4-6, 3-8, 7. Sorry. Let me start again. Sorry. 3-2, 4-6, 8-3, 7-8, 2-5, 3-8, 7-7-4. Let me call it for the last time. 3-2, 4-6, 8-3, 7-8, 2-5, 3-8, 7-7-4. That is Glo. For MTN users, 69 72 44 06 13. Let me call again. 69 72 44 06 13. I will call for the last time. 69 72 44 06 13. Now to work again, get me here in there. Go for the friends of the temple and our fans all over the world. Didn't under the influence of our voice. May they be liberated from negativity and distortion in their mind because of religion. As they are turning back to their roots, let them be properly guided. That had to work kept me when you carry this in that care. Like I said, I'm going to go to the yoga. It's in there on Monday, 9 a.m. I'm going to go to the by 9 a.m. This is your bride. Yoga was crazy. You know, I like it. Share it. I don't believe it. Caught in it.